agwụgwọ m several people sifa na ọ bụrụ kịta na ndị mba ugwu a decide wee sị ngwa ndị Biafra ngwa nabazienu, ndị Igbo nabazienu, nweluzienu onwe ụnụ otu anyị firi n'ọfa nwa ji anyị na ha ya apụta kịta sisi nabazie na fa mee ya, ndị nwe obodo a ndị isi ọcha ga-esikwa befa, ha ga-egbu ma ndị ofe mmanụ ma ndị ugwu ma ndị mgbada, onwere ihe onwere ebe a ga-ekwu ya because side a bụrụgo ihe nketa ha. Amara m na watchgo this video anyị dọnsụ mee gbasalụ ndị Igbo, ndị Biafra, ndị mba ugwu na ndị isi ọcha colonize Nigeria. Ihe niile o kwuru na vidio anwa bụ otu anwa ka o si wee dị. Mme play this video ka ị wọchị ya. Enwere ọtụtụ ihe mmụta ị ga-amụta na that video ma ọ bụrụ na ị gele odi vidio a n'isi. Ụfọdụ nwere ike na-asị kedu onye anyị dọnsụ bụ, kedu ejie ikwu okwu ife banyelụ ana Igbo, Nigeria ma ndị ọcha na Biafra war. Onye njenje na aka onye isi awa mma, onwe ya na-akpọ inspiration. Mmadụ nwere ike nọdị ekpughere so many things otu ihe a si wee dị. It's not matter of age or experience. It's by knowledge and understanding and divine understanding. Ihe a anyị dọnsụ kọwa otegodi nwere idea this thing. And bịa na-akọwarị ya ndị ụfọdụ adịghị ekwecha. Ọ dị ka m ajụgo m several people mụ na ha na-ekwu okwu ndọrọ ndọrọ na otu a ga-esi nwere onwe fa wee sịfa na mgbe Ojukwu nna anyị Ọdụmegwu Ojukwu declare Biafra ka ana na onwego na history ma ọ na-akụkọ eji wee sị na ozugbo kwuchara ife ahụ na ndị ugwu degalụ ndị ọcha akwụkwọ sịfa bịa ka fasolofa nụọ ọgụ, asị na onwero duto na ebe a bụrụgo ebe nketa fa. So anything ọbụla mere ebe a nidu ịkpọfa akpọ fa ga-abịa bịa nụọ dị ọgụ mekwana ihe ha chọrọ ime otu o si wee mịa. Onwekwana onye ga-ajụ fese because na side a bụ ihe nketa fa. This world ekechaghị otu o si wee dị after ka God kesị. Enwere major 3 powers enweriri nne mana enwere major 3 na-guide the world. Number 1 bụ America, number 2 bụ Great Britain, number 3 bụ France, before enwebezie ndị ọzọ ma Russia, Soviet Union n'oge nkefa, ma Japan n'oge Hiroshima, America, unu masị all those things mana ka mbiwe na this major one. So mgbe declare ka Biafra na ndị isi ọcha wee bịa, ndị Britain wee bịa ba wee gwa anyị ka gbọrọ ji na aja, ihe niile anwe emesi onwere ndị jụrụ fa anything because na ndị mba America na ndị mba France mana ebe a bụ ihe nketa fa etinyere aka. Otu a ka ọ dịkwa mebie ihe a na-eme na Cameroon. Onwero ndị mba nwere ike itinye nwa ọnụ n'ife anwa except na ndị Britain ma ndị America kpọrọ ndị France sifa biko mezielụnụ ndị ebere. Enwere ka dị negotiation nwere ike isi wee dị ịghọta ha chọọ ịghọta na ndị Igbo melụ allied ma na ndị Cameroon ka m use ofa ka inwe ka na-aghọta ihe m na-ekwu na ma mebi na ndị Cameroon je join ya dị ka ndị Russia ịghọta ha etimuo si ka ha gbaa France ịghọtago ịdị ya before ịghọtago so ọnya nwa melụ na anyị nwa nọ ọnọdụ anyị nọ because na ebe a bụ ife nketa fa. Agwụgwọ m several people sifa na ọ bụrụ kịta na ndị mba ugwu a decide wee sị ngwa ndị Biafra ngwa nabazienu, ndị Igbo nabazienu, nweluzienu onwe ụnụ otu anyị firi n'ọfa nwa ji anyị na ha ya apụta kịta sisi nabazie na fa mee ya, ndị nwe obodo a ndị isi ọcha ga-esikwa befa, ha ga-egbu ma ndị ofe mmanụ ma ndị ugwu ma ndị mgbada, onwere ihe onwere ebe a ga-ekwu ya because side a bụrụgo ihe nketa ha. Ndị America ma ndị France wee ga na-asị ya kedu ihe na-eme, asị ya bupụrụ na iru na side a bụ side nke anyị because n'olu na side nke ụnụ ya dị etinyela ụnụ aka because na onwe ndị nọ ha na ndị America na-anụ ọgụ. Ndị France bi America na-asị ha zuo ike, ndị Britain America asị even Britain ụfọdụ ajoin ya afa ịlụso ndị nke ọzọ ọgụ. So ọ bụrụ nọọ na nwere onwe amadị mana ọ ka ga adịdị na-akpọ onwe anyị asị sị na anyị nwaji onwe anyị. Nwere onwe ga-abịa, ihe niile bụ site na amara nke Chineke, ọ bụ na aka Chukwu dị ya. Nwere onwe a ga-emechakwa bịa na-abụrọ na anyị na-egbu onwe anyị ịghọta. Enwecha procedures nwere onwe ga-esi wee nwee ike lute anyị aka dama anyị nwedị na-akpọrọ onwe anyị ma ya nwere ebe ife na-eme anyị isi. Ọ bala uru igbu oge unu getụnụ the video
maka na Davido totụrụ obere ogo unu gasịa ya m ga-anatakwa wee kọwakwa ụmụ ihe ụfọdụ gasị ngwadalụ na wọchị ya na ihe abụrụkwa okwu m na-ekwu anyhow. Okwu anyịgo m for years, onyigo m for years ka m kwupie before wara mgbanye na-egbu m. If you page ma adịrọ monetized, so ihe abụrụ content, ọ bụrụ ihe a na-eme ka agbala ego ma ọ ka egoro a page. My page is grown already. So biko tụsa ihe a ka ndị Igbo nụrụ ya nchọ ikwu. Ọ bụrụ na ị laikiri m, tụfuo m ma were okwu a nnachi ikwu. Daalụnụ. Ihe nwere ihe gbasara politics n'ime ya, ihe nwere ihe gbasara any other ideology na-abụrụ ọdịmma ndị Igbo ka nji maka ya were eme ya. Okay? Number 1 bụ gịnị bute vidio a? Ndị Igbo ke ndị na-eme unu ihe na-eme unu. Unu rute na Igbo taa jụọ mmadụ 100 ke ndị bụfa na-emeghị. First, ụfọdụ ga-asị gị na ọ bụ ndị Igbo na-eme Igbo, na ọ bụ Igbo na-eme Igbo, na ọ bụ Igbo na-ebitere ya Igbo. Igbo afro onwe fara anya, na ọ bụ Igbo na-anyụcha Igbo anya. Second, asị gị na ọ bụ obodo anyị nọ n'ime ya na-eme Igbo. Third, asị gị na ndị ofe mmanụ. Fourth, ndị ugwu. Nke ọzọ na ọ bụ ndị nọ n'ọchịchị. Nke ọzọ na ọ bụ ndị ji ego n'ala Igbo. Nke ọzọ na ọ bụ ndị kabal. Nke ọzọ na ọ bụ ndị godfathers. Nke ọzọ na ọ bụ ụka. Nke ọzọ na omenala. Nke ọzọ na ọ bụ ndị pastọ na ndị dibịa. Opinion akarịa. Gịnị mere opinion ji wee karịa? Maka na Igbo amara ụdị ihe na-eme ha. Mana ka m kpachie uche onye ọbụla azụ na ka m gbanye dis TV ka nene ya ọfụma ka ịghọta ebe ihe na-eme gị si, so that any other thing anyị na-eme ka nyere onwe anyị aka ka ọ na-amịta mkpụrụ, ka ọ rapụ ị na-ebutela anyị anya mmiri n'ọnwụ. Daalụkwanụ. Ka anyị jee na mbido obodo a anyị nọ n'ime ya, ka ndị hibele obodo anyị nọ n'ime ya. One question. Secondly, ka the intention fa ji wee hiwe obodo a. Third, ndị niile nọ n'ime obodo a, different region ejikọrọ aka ọnụ tinye n'obodo a. Enwere onye nke voluntarily, any particular region voluntarily say anyị chọrọ ka anyị join obodo a. Ọ ife ga-ajụ onwe gị. Enwere region voluntarily join obodo a. Onye ọbụla force onye ọbụla together. By who? By ndị colonized obodo a. Ka their intention fa ji wee rapụ befa bịaba Africa. Ihe a ji rapụ bịa Africa bụ gịnị? Ka fa bịa wele ife ya eji dozie obodo fa. But minerals, bụ ihe ọ bụla unu nwere, bụ deposit unu nwere ebe a. Ka a bịa wele talents and gifted people unu nwere n'obodo a. Nya bụ reason ha ji wee bịa. Fa wee bịa wee kwado onwe fa. Wee disarm anyị ncha niile, colonize ya, bring ya together. Ka onye jeje go ani, go property, go ani, wee wele ofu fence, wee gbaa anya ogige. So that ọ ga-enwe ebe investment ya niile nọ. Ka fa nwee one fence, nwee one gate. Otu a ka esi chịkọtasị anyị different region. Wee wele ofu afọ obodo a, wee gbaa anyị fence. Ka the whole investment nọlụ n'ofu ebe. Now, ịmanụgo ihe bụ n'obi wee hiwe obodo a. Obodo a bụ business ndị hibele obodo a. Shop fa, investment fa bụ obodo a. And gịnị ka ha ji made investment? Ka fa nwee ike wele ebe ọma fa ya eji dozie obodo ha. Ha ya eji nọlụ asị ọkasị akasị. Nya ka ha ji wee made investment. Onye ọbụla na-aghọta gị ya na. Otu a ka fa si wee hiwe obodo a. Na mbụ bụ company obodo fa na-amanage bụ obodo a, na-amanage ya otu esi amanage business. Anọkata the royal family wee bịa welekwazi obodo a n'aka company ahụ wee run bịa. Maka na ha chọọ ka every of their gain ka fa na-enweta ya ọfụma. Amara ma na fa trust us the company iji gosi gị na business ka a na-arụ ọnụ, no interest. Ịmalụ otu ahụ esi arụ ọnụ your business as onye Igbo, otu ọnwa as we welekwa the business run bịa. Run katia wee chọpụta ka fa si eje na ndị a na force sefa force together, na enwere onye ji aka ya bịa. Na ụmụ fa na-amụ na fa si eto na obere oge na ndị a nwee ike unite
maka na fa chọọ ka ha nwere onwe ha. And ihe nwere onwe bụ ihe na-atọ ụtọ. Nwere onye chọ ka ọ nọrọ bụrụ onye eji eji, and ihe abịa na-atọ ha ụjọ. Ha wee devise a plan. Ngwa ọ bụ na anyị nọrọ ebe a na-achị, ndị a ga na-afụ anyị asị ndị na-achị, and ka a na-afụ anyị ka fa ga-anọkọta ọnụ tụba atụmatụ fa ga-eji nye anyị nsogbu nwere onwe ha, ma ọ chụpụ anyị, ma ọ bụ mee interest anyị ji wee ibe this business ama na-agazi. Ha sị mba, duto na ihe ga-unite ndị a bụ agụrụ inwere onwe. Ngwa ka anyị nyezie na ha nwere onwe na akwụkwọ, ka ha na-elo na ha enwerego onwe ha. Ọ bụ na fa na-elo na fa enwerego onwe fa, na fa ma na-echezie iche ka ha nwere onwe fa, na fa ma na-echezie iche ka fa butere anyị nsogbu. Ifo ka ihe na-celebrate na 1960s wee bịa, otu aka ha si wee wezugo onwe ha physically, wee weluzie unu wee tinyesie ebe a asị ndị ga na-ama na-ejiri ha dia business, na-elekọtara ha dia business, na-emere ha account, na-anara ha instruction. Ifugo ka fa si nye anyị independence, wee tinyesie their caretakers and their managers. Kende bụ their caretakers and the managers? Ndị anyị na-efeel na fa nọ in place of authority, ndị anyị na-efeel na fa ji power, enwerekwa power fa ji. Instruction gava na analụ, and wee nye unu ya, unu enwebezi obi aṅụrị na ọzi unu ga na-achị onwe unu, na ọzi unu nweziri ihe abụzi obodo unu kịta aka unu decide ya ihe ga-eme na ya, and ihe abụ ihe achọka unu loo, and ọ maka na unu loo na unu enwelugo onwe unu, maka na onye ọnwụna nọ n'obodo a na-elo na o nwelugo onwe ya. Onye mere mgbe egburu ụmụnne anyị na North, nwanne anyị nwoke bụ Odumegwu Ojukwu be anyị, General late, wee kwere ịfụnanya onwe maka ndị Igbo, wee sị ọ bụ na anyị nọ n'obodo anyị nwere onwe anyị, na anyị ekwesịghị na-anọ ka ndị na-enwe onwe ha, and because na emere anyị ọdị omume na anyị eje n'ọlụ onwe anyị, ka anyị jeze n'ọlụ onwe anyị ebe mmadụ na anyị emewuzi anyị ajọ ihe. Now ọ na-ekwu ya che na ọ bụ obodo a ka ọ na-agwa, che na ndị ya na ya na-abụ nwere akụkọ bụ obodo a, mana ọ marọ dat na obodo a enwebeghị onwe ha, na ihe enyere ha nwere onwe na akwụkwọ, na ndị nwe obodo a wụ ndị hibere obodo as business center. Ọ marọ dat na move ahụ na-eme bụ against ndị nwe business ya ka ọ na-eme that move against. O wee che na obodo a onye mere mgbe a na-anụ agha, anyị che na anyị n'obodo a na-anụ agha, anyị amarọ na abụrụ anyị n'obodo a, iji wee mee ka uche gị nachi ya azụ. Mgbe eje na abụrụ ije kpaa nkata, kiateka obodo a kweta ekweta na ihe akpala akpacha nwee understanding. Ọ na ndị na-enye instruction wee sị ya na-apụ ala ikweta na this kind thing. Come on, onye mere na anụrụ ọgụ anụ n'ụcha anya, nwanne anyị wee jee eze anyị, na eze anyị ka ọ nọ wee ghọta na ọ bụrụ obodo a ka ya na ya nụ ọgụ, na ọ bụrụ obodo a ka ya na ya nụ ọgụ. Oke ọtago, ọ bụrụ obodo a ka ya na ya na-abụ n'ụlọ ọgụ, nọ ndị ibele obodo a ka ya na ya na-abụ n'ụlọ ọgụ. Onye bụ interview ome mgbe ọ bata na ya ma advice onye ọbụla ịbanyekwa na ọgụ again, maka na mgbe a ka ọ bịa ghọta na ndị ya na ya nụrụ ọgụ a bụ ndị ọ na-ekwesịghị ịnụso ọgụ a, maka na ndị a karịrị ya. Ndị a dị very very careful, ha ma ihe a na-akpọ information, mara that the information can make or mar you, fa wee zụta anya mmiri so that obodo ha ma nwee the right information, and ọ bụ na fa nwere the right information, fama achịkọta nwa onwe fa ọnụ mara ihe a na-achọ, na fa ga na-akpaghalị na-eblem onwe, appoint onye a suspect enye onye a na-akpaghalị, eche na onwe anyị bụ problem. Anyị amụrụ dat na n'obodo anyị nọ n'ime na-enwere onye nwere onwe ya, ma fe mmanụ ma ogwuo ịda atụ onye juke na onwe gị. Sinsi ndị a enyere pawa n'obodo a, ka ebe ha jigo pawa a mepụta ka beva dị, ke ndị na-elesi ya na ha tata na aya iyo ọkwa ha, ke ndị kwụ n'ilo na aya iyo ejigasị na-emegasị
ihe terrorism ọ ha nwakwa be ha ọ na-adịgo mma ebe kwanụ iji gosi gị na enwere power faji enwere ofu mkpụrụ power faji ndị dewele obodo a karachi obodo a mana anyị amara ihe anyị bụ gịnị happy slaves independent slaves onye ọbụla nọ n'obodo a ma ị bụ celebrated slave ma ị bụ normal slave ndị a ka ji onye ọbụla n'ọlụ enwebeghị mgbe elect mmadụ n'obodo a akwụkwọ Bangida del ụbọchị a ya akọwala gị na enwebeghị na ọha nwa na-edecide onye ọbụla people onye ọbụla nwere good plans in fact ka napụ bifo njebe ba mgbe ha n'ọgụ Biafra onye enyere ego go je bute ngwa ọgụ nke mana ọ batara ọntị ọgụ ebe maka na anyị amarọ ihe a nna m agwa gị ịbịa na Igbo tata onye ọ na-afụta onye ahụ asịsabụ asịbitere ya n'ọsabụ n'ome nke maka na emekishọn n'anya mma dị right na-eme onye ahụ ka ebe ọ ga-esi bụrụ dị ngwa ọgụ bata na ajụjụ ya ajụ gị ka obodo ọ ya agafe ka mmiri ọ ya aga ka n'enu ọ ya efe obodo ọ ya aga wee obodo allies ndị colonizere gị ka ihe ebu ngwa ọgụ wee ịbịa n'ụsọ ọgụ na their own interest ilo na ọ ya aga ịbịa n'Africa ka ndị colonize Africa the Portuguese, French and ndị na-ekwu maka so ilozie na ihe eburu ngwa ọgụ asị na their territory na their water na their air na their land wee gafee wee bata ebe a ọ dị possible and enwe onye na-elo like this maka na emeke sure na mụ na anyị na-aba amali ya ka esi wee structure obodo a ịchọ akwa anyị select one of the caretakers and managers unu ga-ejebe ha jeme debate ka amala onye nwee plan ga-emebiri ha their master plan inwe plan ị ga-eji develop ebe a plan ahụ ga-aga against their own master plan ha ga-eji enrich themselves ọ ga-agarịrị against it and ọ ga against it ime abadia ọsọ gị n'ụwa niile tele ime abadia Bangida gwakwa gị na election nke a na ọ bụrụ onye ọ na-atọ ya gịnị ma ọ bakwa n'ebe a ihe ọ na-agwaghọzi ya iwu ke ndị meziri oji ke ndị meziri onye atọ iri ji abaghọdi ya and for what purpose ọ gwaghị nke a mana ọkụ uche gị na-agwa gị ife ka iwere ile gị na-agwa eze gị ọnụ anyị amala ihe anyị na-eblem onwe anyị na-afụta onwe anyị asị ndị ilo enwere onye nwere ọnụ ụsụ enwere ọnụ enwere ọnụ inwe ndị niile anyị na-akpọ nke akpọ nke ha nche niile bụ instruction ka fa na-ana ya bụ celebrated slaves ka gịnwa enwere so enwere ọnụ ndị gị na ha na-eme ife dị kala ege ada agbasa anyị na ndị be mgba akala ege fast forward to today anyị abịawekwa na-emekwa the same thing emebulu before bụ na anyị fụ ka o si wee end anyị bịakwa na-eme ya na our own time maka gịnị anyị amarọ ndị anyị na ha na-emeka ihe onye mere anyị pụtakwa anyị buru flag jebe ha na-ayọ ha ka ha bịa napụta anyị n'aka ndị ha ji anyị buru ihe na ije be ha na-ayọ ha ka ha bịa napụta anyị n'aka ndị ha ji ịbịa akwa na-asị gị no problem ị gagharịa ihe ndị gị ndị ga-echekwa gị na-agagharị mgbe onye ike gwụ gị na-akpọ obe gị maka na ha nwajikwa gị and ha make sure na ihe achọpụta na ọha nwaji gị the structure ebe a bụ gịnị ị na-agụ akwụkwọ ebe a ịgụcha akwụkwọ ebe a ihe nwe ọrụ ana maka na inwe ha ọrụ ije ebe ha jee mee masters ma program ime ihe iwe nweta ọrụ wee rụbazi ọrụ be ha fo ebe a na-agụ some stages until wee jee ebe ha wee jee complete ya emeghe ebe a ka ebe arụ ọrụ n'onwe ya emere ebe a ka ebe arụ onwe ya ya bụ ihe nwere na-abụ na amụrụ ha nwere select ndị na-achị mana ichere ọngụ na-achị obodo anyị nọ n'ime ya tata anyị ebidokwa the same thing na anyị amụrụ na mgbe ọbụla anyị na-ekwukwa ihe anyị ka na-ekwu ihe a nwanne anyị ọdịmegwu kwuburu na ikwuo ya na ihe ị na-ekwu
na ị chọrọ imebiri ndị a biznes na ị chọrọ imebiri ndị a biznes ha, mana ebe o si wee dị njọ na anyị amahụ nọ ndị a ka anyị na-agwa datin. Anyị che na obodo anyị nọ n'ime ka anyị na-agwa datin, anyị ama na obodo anyị nọ n'ime enwebeghị onwe ha. Jụzie onwe gị ihe fesi ndị a tupu ifesi ndị a, ihe akwado onwe gị akwado. Ọ bụ na ihe agbanwụsa anyị na ndị be mgba ka ihe na-atara anyị. Nwanne anyị nọ n'obodo ndị a na-ekwu maka nọrọ ebe a na-aba mba, ma ọ marọ na mba niile ọ na-abawo against investment ha ka ọ na mba ahụ. Che na obodo a ka ọ na-aba na-akpọkwa obodo ọ nọ n'ime ka ọ bịa nyere aka napụta obodo ha ji. Ha gbasịa nkịtị maka na ha ma na ọ bụ onye obodo, andị na ha chọrọ ka anya ndị mmadụ mara na ọha nwa na-eme anyị ihe na-eme anyị. Ha gbasịa nkịtị na-eche ụbọchị ọ ga-apụ n'obodo ha, na ọ pụọ n'obodo ha ka ha tie aka wee debe ebe o kwesịrị nọ. Maka na anyị amarọ nke bụ eziokwu, anyị nọrọkwa ebe a na-ata onwe anyị ụta na ọ bụ anyị nwa suru nwanne anyị imi, na ọ bụ anyị nwa mere nke a, na ọ bụ anyị nwa mere nke a. Mana anyị ajụrụ onwe anyị ke ndị sulu ihe supie n'obodo ahụ, ihe ahụ esuli oyi ji baa n'obodo ọ na-eje, ke ndị dị ihe a unu amara na ndị supuli ya nwere the tendency ịmụ ebe ọ na-eje mara ka anyị esi, and ọha nwe biznes ọ na-ekwu ọ na-ama aka, ha nwe biznes ọ na-ama aka. Ọ ka ị mara ebe ihe na-eme gị si. So ebe ịfụrụ ọnọ kịta na ihe niile a na-art, uche ga ada agwa gị ihe na ọ bụrụ ndị ahụ iche na ọnya jie ha nwa jie. Uche ga ada agwa gị na ọ bụrụ ndị ahụ ị na-elo na ọha jie. Uche ga-agwa gị na ọ bụrụ ụmụnne gị tiela aka n'ihe a. Uche ga-agwa gị na ọ bụrụ ngụnwa na gị nwee nwụhụda aka, inwere aka na ụkwụ, inwere ọnụ, nwere ihe emenwu. I can't continue na mistake anyị na-eme tata. Gịnị na-emezi? Maka na anyị egosikwa for the second time na anyị ga-abụ problem nyere business ndị a. Tata ha tinyezi aka ba ya na-agasasị. Ọ bụ na ba anyị na-agasasị, anyị na-agba ọsọ na ba anyị, anyị na-agba ọsọ na ba anyị, anyị na-agazi enwe ya na-akpọ reintegrating. A na-etinyezi gị n'ebe ị na-ama anatanwuzi again. Ụfọdụ a na-eje were kpali na-apụ, ụfọdụ a na-apụ na-ebugharị dia investment ihe niile na-apụ. Ka mgbe nnọkọta na news last asị na enwe ndị enwude, enwe ngwa ọgụ enwude na-abata Southeast wee nwudie, mana anyị na-afụ ndị a na-enwude ndị na-aga other steeti. Gịnị ma adị enwude nke na-abịa side be anyị? Ihe ngwa ọgụ niile eju everywhere, a na-ebusisi onwe anyị ebe a. Dị mma anyị na-egbu onwe anyị, onwedo onye na-akọ akụkọ ihe ọzọ ya na-emebiri ya biznes ya. Adọbe ihe achọ ka ba anyị dị ka Libya ka agba ọsọ, so that uche anyị ya abata next time ekwute na ntị onye ọ na-agbafuo. Na orutego na my advice, onye Igbo teta n'ụla ị na-alala ụla too much. Onye Igbo maka onye Igbo ị nwere power to make an Igbo ọ bụrụ ihe ọ bụ. Ị nwere power, ị nwere ike ịtọ n'ala Igbo. Anyị Igbo awụlụ ebe ya awụ onye ọ nabata na this obodo now opike flight gbadatawa be anyị, maka na be anyị ga-adị ka Japan of Africa. Ndị Igbo niile nwee this right mentality, efu na iwe niile ha na-eku ya bụ maka Southeast. Rapụkụ n'ihe niile a na-akọ n'ihe a bụ distraction. Be anyị bụ the utmost priority. Ka anyị dozie be anyị. Anyị nwere ndị ji ego, anyị nwere ihe niile. Si wenata ya na be anyị ka anyị dozie be anyị. Ka ndị na-agba visa apụ aside ka apụ debe, ndị pụrụ apụ nata ụmụazị ya egosi akwụkwọ ha enweta ọrụ. Ka anyị kwugo n'okwu onwe anyị na Trump batasị na ihe a na-achọ ime na what is best for America. Ka anyị kwugo ihe what is best for anyị Igbo, ka anyị megonu nke anyị eme na ka anyị dozie be anyị. Mgbe ọ bụ n'obodo a chọrọ ịgbakọ aka ọnụ wee unite ya wee chụpụ ihe na-enye ha nsogbu, anyị amarago na nwaanyị na anyị dịgo n'oke mgbe ọ na ha chọrọ abịa kpa ya akpa. Ma ị nọ na politics, ma ị bụ a normal person, ya adịghị n'uche
Developing Southeast is the utmost priority now. Nyawa number one. Nyabu number one. Only we go back and election. Ufodu uzuna na kwa na amariye after kwa they bring security but by in order to win the election. E putakwa gwa amariye na emegi he play kwa along. Onye bu egbo onye bu mma dewe na egbo adewe no mma. Ka anyị kpaa nkata ka esi dozie anyị Igbo ka ọ bụrụ ihe ọ bụ. Anyị na-adasịsị, anyị na-agbasịsị ọsọ. Mmadụ na-agwụ n'ụlọ. Mmadụ na-agwụ n'ụlọ. Ndị anyị na ha nwere nsogbu abụrụ ndị ilo n'ọha nwa. Ndị agha afụgbọ ụzọ. Enweghị onwe ha. Enwetabọdụ onwe ha. Onye ji egbe dewe egbe. Ndị Igbo kwụsịzie na ị na-achụgharị ndị unu ji dị ebube. Onye kpata ego na ana Igbo eche na onye nwa bụsabụ. Eche na onye na-eme anyị. Ịfụ nna gị. Asị na nna gị. N'ozi okenye arụrụ ana. Ọsọgodo ndị nna anyị jee na Abuja dinara ana gbara ọtọ. Enwere ihe ha ya emenwu. Unu echezi n'otu aka nsi eche. Sọsọ ebe ha ga-ekwu okwu agent bụ nke ndị ha jekwuru nwere power imenwu. Mana ọ bụ nọ nke that interest. Ihe ọ na-gbasara business ha. Ọsọgodo gị bepụ aka gị n'ụkwụ gị. Nwere ihe onye egeghị ntị. Our elders abụrụ ha na-eme. Unu akpọzi na okenye arụrụ ana. Enwere ihe onye ji power. Ihe abụrụ time eji atụchasị. Ihe abụrụ time onye ọbụla na different forum n'ọbụla different group on kpabanụ maka ọdịmma n'Igbo. Ka anyị rapụzi na-achọgasị okwu ya na-adọchi anya azụ. Ka anyị rapụ na-achọ okwu ya na-adọchi ya azụ. Obodo anyị nọ n'ime ya abụrụ fọma na-eme anyị na fenwe bụ onwe ha. Ụbọchị obodo anyị nọ n'ime ya ga-agbakọ different region agbakọta ọnụ sị ka ha nwere onwe ha that very day amalụ. Mana for now anyị nwere the capacity imebe anyị. We return back before Aba we center for commerce. Enwere ihe ọ na-eme okpu a na-eyi ma belt ma shoe na Aba ka na-alụ ya. And they export to African countries, different West African countries. We can return that back to what it used to be. Can return us Southeast to what it used to be. Southeast Abueba na Aboso. Aka na yokwa Chineke. Ka ndị ba aghọtakwa vidio maka na nghọta dị n'iche n'iche ụfọdụ aghọtakwa n'ụzọ ọzọ. Mana ana m ayọ Chukwu. Ụjọ na-atụ m since years bụ ka anyị esi aghọta ya. Ka anyị ghọta ihe a n'ụzọ dị mma. Ka ọ dịrị anyị na mma. Ihe na-emebi n'ara anyị. Ihe na-emebi n'ara anyị. Ndị Igbo si na stitching time saves 9. Ka ewere ọtụtụ chụbụ ewu ojii tupu ji ejie. Doonu Igbo unu apọntizi n'onwe unu finger. Ọ bụrụ unu na-eme onwe unu ihe unu na-aya. Ọ bụrụ unu. Enwere ndị nke nọ na your jurisdiction nke ga-abụ ndị unu select amongst you people na your locality. Ndị nke a m ga-hold one responsible. Ndị nke anwa ndị like ndị unu select nọgasị na different ọkwa. Ọ bụ na femere ọfụma ya adịnwa accountable. Ajụ of ajụjụ. Mana ọ bụ n'ọnọdụ anyị nọ n'obodo a ọ bụrụ ndị ahụ n'uche na ọnyanwa ọ bụrụ fanwa. Imana ekwube too much obere ka aja mbele ka Oliver dị kwuo. Etigo m ihe a na-egwu ezigo m ya n'ozi m ga-ewepụtakwa egwu ya ị na-akpọ ya ọ na-aba gị n'isi because na ndị amalụ importance ọ dị maka information na-aka ndị be anyị niile so that na a ga na-echezi uche ka anyị kwesịsị na-echi ya onwe ike na-amịta mkpụrụ ọma anyị na-aga n'ilu maka ine n'onwe anyị anya chekigo by mana the speed anyị ji develop ifu na nwere ihe ọ bụ mana daalụ na tata na ọ bụ na anyị chọọ na anyị ga-emenwe nọ ndị Igbo ka anyị ọ bụ na anyị bido from the scratch wee ruo ebe a nwere ihe anyị chọrọ ime n'anya anyị menwe mana ka anyị gbago n'okwu na ụka ọsọ for now nweta ihe anyị na-achọ.